Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ Ọkpakụ Erieri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Maazị Akụkwe bịakwutere Akụbụzọ rịọ ya ka o mee ka ndị nkụzi na ụmụ akwụkwọ si n'ụra teta tinyewe aka n'ọrụ ụka otu o kwesịrị, dịka o kwuru na ọrụ onye nwe anyị dịrị mmadụ niile, ma tịtị ma rere. Ọ dịrị onye nkụzi, dịrị nwata akwụkwọ, dịrị nwoke, dịrị nwanyị, ma okenye ma nwata. Ọ bụghị naanị ọrụ onye nkụzi ụka na ndị kọmitii. Anyị niile n'otu n'otu nwere ọrụ. Onye hapụ nke ya, o mebie nke ndị ọzọ. N'ihi nke a, ọ ga-adị mma ma ndị nkụzi na-abịa ụka kwa ụka, n'ihi na ọ bụ ha ka ụmụ akwụkwọ na-atụ ụjọ na-eṅomikwa. Ọ ga-abụkwa ihe magburu onwe ya ma ha na-agba mbọ ịhụ na ụmụ akwụkwọ na-abịa ọrụ ịzacha ogige ụlọ ụka kwa mgbede Satọde. Nke ka nke, ndị nkụzi ga-agbalị hụ na ụmụ akwụkwọ na-abịachi ụka anya ma na-abịakwa n'oge. Na ọ bụrụ na ụmụ akwụkwọ abịaghị, na ọ bụrụ na ha bịa akwụkwọ, na a ga-enye ha ntaramahụhụ. Mgbe Maazị Akụkwe kwusiri okwu a, Akụbụzọ sịrị ya, "Anụla m ihe i kwuru. M gaghị eche ogologo echiche tupu m ekwe gị nkwa na m ga-abịa ụka otu m nwere ike, n'ihi na ọ bụghị mmadụ ka anyị na-ekpere, ma naanị onwe m ka m maara. Ọ bụghị oke na ọrụ m ime ka ndị nkụzi na ụmụ akwụkwọ mee dị ka i kwuru. Gaa n'onwe gị gwa ndị nkụzi otu i siri bịa gwa m. Emesịa, ị ga-agwakwa ụmụ akwụkwọ otu aka ahụ, ma ọ bụrụ na ị chọrọ. Nke a bụ ọrụ gị, ọ bụghị nke m, ọ bụghị nke ndị nkụzi, ọ bụghị nke ụmụ akwụkwọ. Onye kwere inyere gị aka, agaghị m egbochi ya. Ma agaghị asị onye ọbụla gaa ụka ma ọ bụ agala. Ọ dịghịkwa onye m ga-asị rụọ ọrụ ụka ma ọ bụ alụla." Gbanịa na-esonyere m n'iru akwụkwọ abụ Mmụta Asụsụ Igbo ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ abụ Ọkpakụ Erieri. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo, n'iru akwụkwọ a. Ndewo, ka o mesịa.